ọ gbakwala n'anya. Ọ bụrụ na ị nọ na village, and otu ga-eji ayọ gị jeworo oyibo ị na-aba ihe ekweri ka ekwu a na-agwa gị township na ụmụ ọgbọghọ abụzigo town isi mba na onwe ebe ị na-eje ọga burukwara ebi na inwe anwa n'ihi alaba anyị iwe nakata iwe joro oyibo n'ike ọ ga anyị ga-ebido onye mekwego maka otu ga-eji ayọ gị ayọ joro oyibo ejuru ya ajụ anakata kịta asị na ijoro ọrụ oyibo n'ike ọ bụrụ ya rụsọ n'ihi alaba anyị na mpaghara ala Igbo niile anyị bụrụ nsogbu ị nakata ije ọrụ oyibo n'ike anyị mara na iso nọrọ ya ebido gị nyocha everybody nọrọgodi ya nwee ndidi ọrụ oyibo ga belụsọ ndị anyị maka na ebe ọbụla eji ife ọbụla a na-eme n'obodo ndị mmadụ ma na onye a sịrị aka ya dịrị ihe a na-eme na onye a na aka ya adịrị ya ndị mmadụ mana ihe a ji gwa gị nkịtị mụ na-ebu nwanna n'iyi maka ihe na-abịakwue ịna onye ahụ n'iyi ya ka iji gbuo ọtụtụ ndị mmadụ n'iyi asị nwanna n'iyi ebu chefuo na egbucha bata na ga-awụsoro onye nwe ubi ụfọdụ na-akwado ka ha waa maka na the steeti gọọmenti na-arịpụta nwayọọ esi ebe a baba na nka esi ebe a baba na nka esi ebe a baba na nka a na-emegide ya ruo na iburu nnukwu moto pụta a ga-ajụ gị efe ị na-alụ ejighị anya na ndu moto ibu ị ga-agwa anyị ihe ị na-alụ ya bụ aka Anambra ji kịta ya bụ ihe araba ya ndị a na-akwado ịgbakwara ọsọ ị ga-akwụrụ chere zere mgbọ ọ gbara mmanwụ egbe ga-eji anyị ya wee fụ maka na a ga-enyochagide ọ na-amabeghị a na-ekwu a ga-enyochagide ọ bụkwa na obere ife na ọka uche gị dị ya ka m gwa gị maka ọrụ oyibo a na-agụzi gị ije kịta ọrụ oyibo agwara gị jebe sensi ịjụ kịta ka ọ gụrụ gị ije onwekwa ebe ị na-eje imebicha ihe ala ị ga-anọkwa n'ihe ala ahụ ị ga-akwụkwọ ụgwọ ihe imebi onwekwa ebe ihe ị na-eje mgbanye ntị ka ịfụ ihe imebi ma ọ bụrụ na ị mara ihe imebi ihe imebiri bụ na nwanne na-abụfa nọlụ ịbata soro oyibo batafụ nwanne gị si esi batafụ gị ndị nke nọ n'ụlọ afọ gị ụnụ nche nọrọ a na-akpa nkata olileanya na-adị ebe a ka esi akpata nkata onye a ga-enye nwụrụ aka akpata nkata onye ga-eje nwa ama na oye eje nwu na factory dị otu a lụọ ọrụ akpata nkata onye a ga-agba onye oledobere ya anya na saịtị nwanne gị a ga-enyekwa gị ego maka osisi wee nata ọ bata nye gị ego iburu ego na akpa ịchọ ịṅụọ mbọtụrụ ịṅụọ ọ bụrụzi ị ga na-echere uche ịchọ ịta pepe soup ịta maka o mere ego nwanne gị batara abata nye ego iburu ya na akpa uru ị ga-erite ya nye na agụrụ gị bụ uru ị kara irite ya na uru dịpụ na ya tupu ị bịakpo ihe ya aja mgbe ahụ a sị na o nwere onye chọrọ ego elekọtara ya ọrụ na anya na saịtị na Port Harcourt asị kpọọ gị ije ebe a from di ịmara ndị ọdịka mmadụ ịmara saba mmadụ ịmara saba ọdịka mmadụ mara Okeke mara Okorie mara Peter mara Paul igotego ị na-ama mmadụ na-agbụrụ mgbanwe na-adị famili a na-achake ọ bụrụ na otu ahụ unu si jide ala ihe alaba anyị were ghara anyị ihu mgbe ahụ na anyị nwebụ ndị tọrọ ụlọ atụsiri otu ahụ gha anyị iwe ma mpụta ụwa enwere ike gbuo nne gị along the line enwere ike gbagbuo nne gị along the line enwere ike BP ihe anyị metere egbuo ezinụlọ gị along the line ebie inye ohere ndị ọzọ na-etolite n'afọ ebe a stepụ were agbagotekwe like you nke nwe n'ala na-abụ okenye ebe na ala Igbo many guys na-achọzi ije ọrụ oyibo si nyocha everybody ọbọdụ ebe a ka ọ kwụsịrị maka na mgbe ha na-eti mkpu a wepụ aka na onye mebiri ibe ha na-efe ama ndị ya na mmụọ nọ n'elu na mmụọ nọ n'ala na-agụgara gị ya ụfọdụ agụta ya na imirikiti na-akwadozi ka ha waa ụfọdụ na-achọzi ije ọrụ oyibo n'ike gafeteni na ala ihe ala ma nkwe gị ga-anọ ebe ahụ ala ihe ala ga-akụ gị shen ala Igbo ga-akụ gị shen ị ga-anọ ebe ahụ taka afụfụ ahụ ị kwadoro afụfụ agụụ gị ibi kpasasị everywhere oruzie kịta ya na ọrụ oyibo agụba gị ya na-ayọ gị jebe travel sense ikpe eje olu ka imebichara ala Igbo travel agụọ Chineke ya kpọrọ gị ọkụ na ahụ ihe m kwuru gboo ndị na-eme nchekwa onye ọbụla enwudelu si nyochaa ya nke ọma enyochawuo ya mma afọ na aka ya dị ọcha ụnụ mana ịhụrụ na aka ya dị ọcha ọ laba enyochawuo ya mma fụ na-ebubo ka ndị mmadụ na-ebu ya ka ọ wee bụ na-emegidere ya enyochacha ya bụ na aka ya dị ọcha ọ laba
ọ bụrụ na enyochachara ọ bụrụ na ihe ekwu na-eziokwu n'aka ya dịrị ọcha unu ejide unu mana unu ya na-eme unu na-eme mana m osi make space ebe ha gara akọpụtara anyị ugbo ka jaki ka o nwee ihe ha arụ imbalance of ihe ha mebi ti wepụta ebe ha ga-anọ na-akọpụta ugbo na-akọ so nni na-produce so nni ya ba aka ọlụfa atụrụ m nke ahụ dịka alụ mana ọ bụrụ na nke ahụ gara ọrụ ụnụ mara ihe unu chọrọ ime unu emereme emetụrị ụlọ ọnụ mana ihe m kwuru bụ ndị aka ha dị ọcha ara afa couple with nke nwa ya na-akwado ije ọrụ oyibo n'ike ọ ya ahụ ọkụchakwara gị maka afọ na ụfọdụ na paakị akpa na ha eje ọrụ oyibo na Anambra steeti ọ dịghị ọ bụrụ eziokwu ọ nwere ebe ị ga-eje ala Igbo ahụ imebiri ga-ejide gị ọ ji ejidesi gị ike a ga-enyocha gị na-enyochara ndị a na-eyi nnukwu traụza ndị a na-eyi nnukwu traụza na ndị nnukwu sweta ndị na-eyi sweta n'anwụ kasịzie ka mmadụ ga-esi anọghị n'anwụ ihe anwụ na-achụ ụdị anwụ a na-acha o yiri sweta yiri ntụtụ traụza yiri akpụkpọ oversize na anwụ niile a mbanụ nkịta ka ejọpụta na otenetene ihe dị n'ime ya o nwere ịma ndị ọrụ oyibo don't go anywhere don't go anywhere Anambra nyocha gị laa na ndị landlord nyocha ndị be gị ndị niile bi na community dị iche iche na bụ unu ndị niile ebi na befa unu ga-enyere gọọmenti aka to make sure na Anambra dị mma ndị niile ebi na befa ndị niile ebi ndị mmadụ bisi na befa unu ga-enata onye a ga-enwe ID card nwee ebe o si nwee ego achụta iyi ya anakaba arụ bifiti mmadụ be gị jee mara obodo ya mara ebe o si mara onye ọ bụ na onye ịmanye igwe a na-emanye ya onye ịma nkọwata nwa onye ọ bụ inye ya home onye nwere ezi nkọwanye onwe ya enyere ya home onye a ga-abịa debekwuo ma paspọtụ o ruo na mgbe onye ọbụla ga-enwe ihe ID card nwa ga-edebe ga-emek sure na nke a dere odo ebe isi ọ na-abịa wụgharịa Chineke akpọ gị ọkụ ote rubbish eji m ihe alaba anyị tata everywhere good ndị mmadụ adịsị happy ọka ọ dị na mbụ nụnụ hayi Chineke deme obodo mechiri jụọ oyi ihe eji agwa gị ya bụ na bụnụ dị na mma bụnụ dị mma a na-edevelopụ bụ unu ị na-erite ihe na ya ihe eji agwa unu ebibi n'obodo bụ na ọ bụrụ na unu nọba n'ọnwayọ obodo dị mma iritebe ihe n'aka obodo dị mma ụmụnne ga-akpatasịrị ndị ọdịka mmadụ onye ga-eje obodo oyibo ịnọkọta ịfụ onye nwere okone chọrọ ọbịa ọsọ na nweta nke a bụgo ezigbo mmadụ ọkpọle ya onye ga-akpọ ndị ga-eje bọyị onye so many things eriri ga-erite karịrị nke a iji erite kịta ọbara wee na-agba gị n'eze emechaa ya eluo finish ebe unu finish ebe nne na nna gị mụọ ya ọkụ ọ bụrụ ihe ka ọsụ ibute nne na nna gị BP ibute nna gị obi mgbawa ala ihe ala na ala Igbo ga-ejide gị inogogo data oru Igbo a na-agụzi gị n'ikpeazụ a inogogo eluwe o ga-akwụ ụgwọ ihe imebi